Ọhaneze eze Ndi Igbo ekenekwa m unu biko na onwere nwatakịrị nwafọ Igbo ya amala ihe ọ na-eme na anwụjuala mmiri nne ya afọ Ishi zuru oke chitozuru etozu inugo gba mkpọrọgwụ dịka nwoke si adị ya afọ ihe na Onye Eze Jizọs na-eme gba nkịtị mba it's not possible. Onwere onye Igbo ọbụla isi na ahụ kajara akaja ya afọ ihe Onye Eze Jizọs na-eme gba nkịtị. So biko nu nwa na mgbe nweta video ndị mmadụ na-asị where's the evidence na abụrụ m onye ya pụtagwa eti video na dịrọ show. I don't do that and I will never be a part of propaganda. Mba, video bụ na na-enweta ya bụ verified from a reliable source. Ọ bụrụ na the video adịghị m sure of, I will not bring it here. Okay, na dịrọ show ya will tell you people na mụ adịrọkwa show ya na nghọta. Maka mgbasa polisi bịa kpụrụ mmadụ asị na no na-eweta evidence unu na onye weta enu na ihe o kwuru na-ekwu ya ịmalụ na eti hometi ewepụ ewepụ maka ịkpọ mechi nsị gị okay, this is the video where I got my information from. Na nghọta. So kita anụnwa na neno Jpac anya kita unu mana Jpac apụtasị na unu ekwu ka mana inyochaba ihe Jpac na-ekwu n'ọnụ asị ka enyocha bịa safety na-eti isi ewepụ na-ewepụ ịma na most of the thing ọ na-ekwu bụ eziokwu. Kita na ọgwụgwọ Onye Jizọs ya na Onye Jizọs ọ bụla alụsị ka ị efe ịpụtasịrị na-efe alụsị, ọ bụla witchcraft ka ị na-efe ịpụtasịrị na-eme witchcraft, ọ bụrụkwana pastor ka ị si n'ihe eme ịpụtasịrị na-eme pastor. You can be everywhere at the same time. It's not possible. Na nghọta maka ihe anụ Onye Jizọs na ma abụọzi ya sikwa anya anyị okebe eziokwu afọ one comment pụta na asị mind what you are saying, leave Onye Jizọs na ndị Igbo na-enwere onwe ha anya ụfụ. Ndị Igbo na-enwere anya ịkpọ ntu bụ omenala Igbo. Ịkpọ ntu bụ omenala Igbo. Mmadụ dị na mmadụ ibi ọdị nwoke ibi ya bụ omenala Igbo. Sịkwa na eziokwu anụ nwasị na-ekwu ekwu ka mmadụ ebi ogologo ndụ na-arụ isi ike n'ụwa anụnwa mụ na gị na-abụ nọ ya. Ọ bụrụ ọzọ maka na mmadụ elie n'ego ọpụta na-eme nwe ma apụ efute eziokwu na anakpudi ya aka na nekere na vidiyo anụnwa anya ka unu ghọta ihe Jpac gwara Onye Eze Jizọs na vidiyo anụ. Onye na-enecha ya ka bakwa na-arụ subscribe na this channel ka ọ dịnụ. Onye Eze Jizọs gị maka ndị emere vidiyo a ihere onwe gị mezie gị. A sị gị ifere onwe gị mee gị nwere ike ife ilo na a na-akpọ gị n'ọnụ na ị na-aga viral ka ị na-eme ka a na-akpọ gị n'ọnụ, onye dibịa kpọọ gị, ndị blọga akpọọ gị, na-efe nọọ na afa gị dị n'elu na Onye Eze Jizọs bụ talk of the town. A sị gị na ihere mee gị, ifere mee gị. Negodo ife ị na-akakwugharị online odogo egwu na ọkụ anya dat na n'ọrụ aka ndị dibịa ị na-eji agwọta ọgwụ. Odogo egwu na ọkụ anya na ihe ị na-eme bụ occultism. Even self I prefer akụziri bụ ndị dibịa karịa kụziere because na gị wa bụ mgbe ihu na-abụ nke ga-enwe ha atọ. Ịpụta on Sunday itie praise the Lord hallelujah, some fools, some idiots, some gullibles and then put ride on, keep up the good work. Some people who doesn't know their left from their right and I say keep up the good work. On Sunday itie hallelujah, make Thanksgiving. On Friday je na mmiri je gba egwu na ọkọ mmiri. Saturday je n'ihu abụ nsi buru arụsị dobe. Orugo mgbe gọọmenti of Anambra steeti ga-enerughị anya. Orugo mgbe gọọmenti of Anambra steeti ga-enerughị anya because the kind of deceive ị na-deceive ụmụ youth na nke ikpeazụ a. If you think that nobody will talk, anakpughị m anakpu na ọkụ ụzọ nyere does not mean na ọ nyere anyụ. Anakpughị m anakpu aka nnekwa ebido njọs gba break na-emere onwe m my content mana o nwere ka ihe esi gbazie breeki gbarụzuo nkịta ọ dịzie ka asị na mmadụ anọzụkọ n'obodo because na mmadụ gba nkịta ife emebie. Onye Eze Jizọs, you are deceiving our youth. Stop posting nonsense on social media. He post ebe na-agba egwu na ọkọ mmiri, he post ụlọ arụsị ebe na-agwọ ọgwụ, he post on Sunday ebe. You are just a confused bingo. Now, confusion in the highest order. You don't know what you are doing. Onye Eze Jesus. In fact, Onye Eze Ekwensu, you are not wanting to be answering Onye Eze. Ibu Onye Eze Ekwensu, Onye Eze hooligan. Agbara nkịtị kemgbe ife ilo na Jpac gbara nkịtị. Oga, this time around, m may face squarely and m face squarely. 1 month abụtabere m na-arụ gị until I pin you humble. If you think that I cannot do anything, I will humble you. If you sit and say, bet me,
I will humble you. Obviously, practice witchcraft. Put if you quarrel witchcraft can practice. Obviously, practice obanje. Put a quarrel obanje can practice. Obviously, ikoka. The other day I watched as a fellow na Enugu State. Oh, you na going here, pure. Oh, what I say happened, dominant, happened that I walk, happened, happened, the Libya. Stop contradicting yourself. Each of you walk with walk, each of you coca, each of you moment and Omenala. Hana, what have done in Agasarahi, but and true. If you demand had daba, in a Omenala, in a walk, in a memory, you are just a confused idiot. You're just a confused bingo. You don't like me, you just born today. Now I got Ndi Igbo, now I got Igbo youth, name me Igbo youth. Onye Eze Jesus, you know what I can do. With my team. With my team, you don't go like me. Stop deceiving our youth. Stop deceiving our youth. I will not tell you again. Mana ega niru, so no social media ni nega na a nonsense. Ne post rubbish. Ne post, he post to Obanje Tata, he post to Obane Tata, he post to Obana Tata, he post to Obana Ebuebidi, he post to Underwater. Now constitutes nuisance. All in the name of Amani in the basic content, all in the name of Kafa here that Buenabu. I would know you when I got a hotel. Now, in our choose go by all means, gave from the hotel, each of them, maybe hotel at January 25. January 25, a guy may pay here, man, maybe not. On the ego guy would age maybe the hotel. You were not choosing the ego and get engaged. You would only have about an apple ego. You would I don't blame you, I blame those idiots not true by all means. It are true geek and want. Oh, such a union no, oh yeah, go no, but no, Jesus no, yeah, go no, bury Henry. Oh, Jesus not near to the hume, no way. Caragada, the ego, that could be who couldn't neglect or no. You want to make people rich, but you are poor. You want to make people to become like Dangote, but you have never reached like B Lord. You want to make people to be like Efanyo, but to be like Rochas, to be like Slot, to be like Ndi, but to do was Irubeka, Onye Eze and one day. Marina Rodidia. Omunda maybe Hogaranya. Your nephew, you have never one day bring car, give him. The other day he posted a car about the motor. Check on recent video, man. Now 5 years video. He just download or repost to Kawa Kawanaka. And I can't Jesus be the motor. No, she motor 4 don't want he just bugger painting. Call their plate number. Brave Yaka and Ayaka. It's a general military, general military, whatever been tried and military, tried and military. Omonga gesina so bada out not the muri dem ga god e bi re pe even ahia oncha na ahia mpo na ahia asaba ebe nda so na ere ebini e fuchasi ebini bucha mmiri na hu mmiri gbawuchara ofo na mmiri na table oburu ebini Eze Jesus jiri jeje sacrifice ato ebini na mmiri omonga gesina na azu je god ebini chegaria o mana obere chegare ihe otiti ye etigi and don't think we will mock at you and we will laugh at you. That's about like this.